you go to make go, you make any getting him now. You go to make guy, you took up check about. I won't give I game. You make guy. I won't give I you make one. In a quacho. Another man, if I go and go for no. You make guy. I go and go for no. What they going to do? Let's take back and forth. How'd you go? I think you make guy and you give me. How'd you go? Yes, I keep what I'm for. Back up, was there. You go, but I'm not motor. But I'm coming by motor. You can't care. You go to Nico. Sebap, you make gown. You make gown, one if any see. You make gown. Okay, motor, it was a cherry. What's a bad draw? I'm going to come back. You could make gown. You could make gas. You work up a pota. You can't go wine. I go and go. I go and go. You can't go because I go and go for in the. You can't make go. You make go now. You make go. Marenegi, I want to Marenegi. I won't give I game. I want to eat your Genti. How do you go? Odo. Ago. What kind of land in Kajenta? Ka enwe ka mụ na ya si wee gbakwunye ụbọchị a. Nkwa ife ọ na-agwa m ọ sị na fa na-akwadozi ilesi onye ọzọ anyị anwa. Na fa afụrọzi unu na unu ara egosi. Obodike. Ị ka na-ekwute okwu a na anwa. Ha. Obodike a na-anwa ịfụlụ wetara ọgụ Iran na Iraq n'ime be m. Kedu otu ọzọ? Ịma na ijebela Abuja. Ana nwa wetara ọgụ Iran na Iraq agbalidele mgbọ mgbe ọgụcha na egbe ewe baa na ndọrọ ọchịchị ka azọzie isi mala onye ya achị na be gị ịbịa be m baba enwe APC nwee PDP na be m akọ enwe mgbe iji ha akọ kedu ndị bụ APC na ndị bụ PDP na be gị nwe kedu ndị nwegezie ntị iwuru nwunye m na-emeka dị ọkpala m wa na-abụ APC ekwukwana mụ nwazi PDP gere ntị na ọgwụgwọ ifuru ndị Adam nwaanyị na-aba vawawa INEC officials mva ga-egbu opepelọ mva bụzi refri n'ime ụlọ be m ya ịga gwa ka ọ dị kedu ife na-eme ka o si aga na ịmagụ kedu ife bụ nsogbu gee ntị ịma na ịbịa jebe n'afọ ga-apụtara maka ife penshọn ijebe Abuja emekọta m sị na ọ bụrụ na mma ma nsogbu jebe nya bụ Abuja mana nsị ka anyị so jee eju ama m na ọ ga-adị m etu a ife ụdị ọkụ na ụdị mgbọ agba na be m maka ana anyị na-ekwu okwu enu aka ọwụwa m ụkwụ na anị kedu ka o si aha kedu ife fa na-emegasị onwe ebe mmadụ esi bata ka amala Obodike ka anyị rafuru gị aka anyị kpaa n'akụ anyị ma na ọmalịcha ọnọdụ anyị nọba anaghị aghasị ya isi ka hapụ ya kama na ọkụkọ ọgwụ mmadụ ibie ya aka ya kpọka na nwaanyị a ka o wetara anyị mmanya Obodike kpọọ ya ka o wetara anyị mmanya ka ọ mụta na onwe ihe jikọ mụ na kpọnụ nwaanyị a na ọ na-aka anụ onu iyi akụjiri aka gị kpọọ ya ọ ga-edu kpọnụ nwaanyị na ịma na nwaanyị na-aka anụ ịkpọ na akịta ọza mmanya nwa agbadakwa na oyibo anụnụ m ọrụ kịta ka nna anụkwa n'afọ ya bụ oyibo nnukwu nwa Emeka ọtazikọ mgbe ego na ka isi nnọọ ọsọ gbagbuo ruutu anyị nnọọ ịda ajụta ese ịdasite ka ịkpọ nke mmadụ nke na-eme n'ụlọ na wow na dada side nnọọ na-erisa ego gị sọsọ gị nsogbu adịrọ ka imekwanụ nsogbu adịrọ adị m mma enwe nọ mgbe ekwuro papa anyị na mama anyị kwanụ nne nọkwa ya nna m nọkwa ya ha onye ọbụla dịcha nnọọ mma mana Emeka ezigbo nsogbu dịkwa n'ụlọ ezigbote nsogbu dị na ụdị gịnịzi ka ihe na-emezi ihe na onwe gị nsogbu nne nne na nna anyị
Mana achọrọ m ka ịbata. Achọrọ m ka ịbata ke n'Enugu ka anyị mara ka anyị esi mee ya. Biko bịagodu o. Iwu ike ịnata tun biko. O nwanne m. Ngwanụ nsogbu adịghị. Mma enwe ezumike n'ọnwa na-abịanụ. Olu oge ahụ o ike njizie maka ihe ikwu kịta batazi ebezie bịa nọzie ezumike m n'ụlọ. Nsogbu adịrọ o. Ngwanụ ma na-eche gị. Emi biko gbaghatakwa o. Ị na-abatakwa biko gotekwa m banana na ịma na ihe m na-like. Ngwa gbada ya o. Kedu ihe kpatara na ezi bidoro ọrụ? Kemgbe i bidoro ọrụ, enwenụrụ ihe inye m, enwenụrụ ego inye m, enwenụrụ ihe igotalụ m. Ka ọ na ịmara na ọmụọ bụ nne gị, ịmara na ị kwesịrị akwụ ụgwọ ọnwa iweta isi m nne na-ejide ka ekpere m na-adị ile n'isi gị. Nna ịbịakwa ọzọ, ọrụ ị na-ekwu maka ya kemgbe m bidoro ya. Nwanne m ndidi nnu, ihe a adịsịkwanụ mma. Mana akwụkwọ gị ụgwọ ọnwa izi mmasị Chukwu. Ị mara na akwụkwọ ọgwụ ụgwọ ọnwa iwele ego bịa kwụọ taịtị. Ị kwesịrị na-akwụtara m taịtị. Iso ostidi ihe ọbụla m kwuru ka m si kpe ọ na-aga. Nne kesikwa nke bụ ịkwụ taịtị n'aka ya. Agwụkwara m na ọ gị bụzi ụkọchukwu a na-akwụ taịtị n'aka ya. Biko malụkwa ihe iji ọnụ ya ekwu maka Chukwu iwesa ya iwe. Aka m adịrọ ọkụ ya. Kedu nke bụ Chukwu iwesa m iwe? Chukwu ọ mara na ọmụma bụ ọnwa ite naanị nwa ọgụ pịcha gị. Ịmakwa mgbe nna unu rapụrụ anyị jewara ugwu Awụsa ebe ọ nọ na-agba ichara mmadụ bụ ewu si na ọ na-alụ ọrụ. Mụ ga-akụ akụ gbaa agba. Mụ nwe ụgwọ akwụkwọ, mụ nwe ụgwọ nri. Enwere onye nkwe ka a chụọ n'ụgwọ akwụkwọ. Chukwu ya aghọta ihe m na-akọwara gị. Akwụ ụgwọ ụgwọ iwetara m ego. Nna nsogbu adịrọ, anụgo m ihe ikwu. Mana nwere ndidi na ọ debara aka m bidoro ọrụ. Ihe ya adịsị mma. Mkpụrụ anyị kụrụ n'ime anyị, ihe elikwu ya. Nwere gị na ya na-azị azụ. Nwere m ndidi. Ya isi m nwere ndidi. Nne nwe ndidi biko. Ya m nwere ndidi. Nwe ndidi. Nsogbu adịrọ. Agụ nwere nchekwube. Ka m pụrụ. Nne. Ọtọ gị mụ n'ọtọkwa m. Ịma ọkwa ụgwọ ụgwọ nwajie m ego. Ọ ya dị mma. Oso nne Chukwu agọzita m nkwa kemgbe nchọbala ọrụ bụzie m nnọọ ebe niile Chukwu gozite m ike nne m onye na-akụ bataba. Nne, emechago? Biko leta m anya na akụkọ azụmahịa tupu nsogbu adịghị ma ihe mere ihe ejibegodo obere oge ka mkpọ ya anyị chọrọ ịga n'ihe efe mechie na-eme ka mkpọ ya ihe niile dị n'ụlọ ọrụ nwụsọ mma mma onye isi ọ ga-amasị m na ngwa afịa anyị aka zuru ebe niile ka o nwee ike ime ọfụma. Ịnekwa anya nwere ndị anyị gụnyere ngwa afịa mmanụ anyị fa na-ebuela ya na-agali agali. O kwesịrị ka o jesuo ebe niile baa ma n'ime afịa ebe ọbabe
n'ime afọ ebe nke ọba na-aba afọ na ọ bagasịrị n'ime shops ndị mmadụ ya onye ọbụla amara maka ya ka ọ bụrụ ya ka onye ọbụla ga na-eyuzu maka na mama bụ ọka ibe na mokwu anyị na-agbakwa n'ụlọ mana ana m ekwe ya nkwa tupu ị gacha ezumike nata ị ga-ahụ ihe dị iche n'ebe mmanụ ahịa maka na m agwana ndị na-ebu ahịa aba n'ime ahịa ka ha mee ka ahịa a gbaa ya n'anwụ ka ndị mmadụ nwee ike na-ahụ ya. Oga, biko booking a could go through. Let's schedule it for 10 o'clock to each. My pocket agent na reception and my cotton the level. Will it any maybe to Wallam? Okay. One. Dalo. I can say, well, I don't know by my fear for my man. I had him was in Subu, and double I'm opera free and I'm Bogoduce. I'm enjoy a car. I'm Wi-Fi say man no bother. Forget about that suicide. One bottle for my head. Already come my side. We dancing all night long. My baby, Kajinjigiri, Jikinka, Kairawa, I sing it. Zoyazo, move body. I am move body. Ijo wayo. Onweri vana chunike. Achunike na nanike. I know say our country hard. No matter how we be, mama swag. Our guys them go survive. Mango marry, mango build, still buying ride. No be your case, what's pass? No be only your country bad pass. No be your relationship that's pass. Mama. Tata. No. Hey, is window. Hopefully, mobile. I'm going. Hey! Oh, yeah, no. I hear man. Oh, well, I know. How is the chukwu? Eh? The what he say mukesi. Only money. Oh, only money happy. Buy money happy. Onye gini ya bi. Di mparo. Kedu me mu gamba talu wo sim no geso. No, I'm malebe. Isi na ngwa bochikoro ga apta. Onya na elichi ha na esipaka ụlọ. Mama. Abia. Obi. Ngwa wele ba ka be o. No, wele ba ka be. Mas do it here when done na. Brother. Okwa. Babiano, happen not also. Never know what happen. Hey. Well, I'm not. Happy how you? Hey, Mima. Ije Nwoke ka ọ dị mụ. Isi asịta ka ịkpọ m n'ekwentị si m na ị na-abatakwa. Ụdị ihe a ada amasịkwa m. Maka na ọ bụ na ịgwa m mbanye afịa wole ego golo ezigbo azụ mkpọ gbaa nkụlụnkụ wee siele gị ofe onugbu mmanụ ọnya ka na-akacha gị mma. Ịma na ị na-ala ike ofe onugbu. Nwere dị nnọọ ka isi gwa m ya.
nsogbu adịrọ ebe ị na-atago n'elu mụ na gị ka m jụkwa ọlụkwa nọ a na-alụkwa ọlụ dị mma ọlụ amaka nọ ya ebe mma anyị ogologo kịta bụ ka isoro m kene Chineke maka ihe ọma mere nna m ndị ụlọ ọrụ ebe na-alụ ọrụ ebunigo m n'ọgwa wee mezie m general manager nya mụ bụ ọga kpatakpata n'ebe m na-alụ ọrụ kịta chelo ebunyere ọkwa gị ibuluzi onye isi kpatakpata n'ụlọ ọrụ ụlọ ya ego ga na-abata Ogenede onye ka m bụ o ihe menụ Chukwu ekene dịrị yo nne m ihe mana abịa na nwoke topụtasị ya o kwesịrị ịgakwuru iwe wee nwee ike ịpụdebịa nya ibe nna m achọ kịtazi bụ ezigbote nwaanyị mma anụ ịghọtago ya chụrụ aka pịa aka nwụta ezigbote nwaanyị achọghị m ịnụ nwaanyị Emeka nke a dabakwa a na-ekwu na ndị ụlọ ọrụ unu bunyeghị n'ọkwa na ego ga na-abata ị na-ekwu okwu ije n'nwaanyị ebe o nwere ihe ka mere m anyị tinye anya na ana ka anyị wee gbalụnụ ncha bụ ụmụnụ ilulo ga-amaka ka ibidokwa mgbe omebi ya nsogbu adịrọ emere ka anyị chọba na ezigbo ha ana m asị gị nnọọ ọzọ kwakwa obi dị m nnọọ ụtọ na ịnata kịta anụ na ezinụlọ anyị bịa nwee ndọrọ ndọrọ mana ana m ekele Chukwu n'ihe niile Emeka ịma na ego enye m ji na ezumike nka n'ọrụ oyibo ka m ji wee zipụ obodo oyibo ije bụ masters gị ụkwaziala nke fọ ọnụ wee lụkọnata ụlọ obere ụlọ anyị bi na ya abịazie ife gbasara iri nri na-afịa anyị arụ anyị na-amaneji mana ekene Chukwu na ego anyị na-ezitela anyị nyawa ka anyị ji wee na-ele nri wee na-eme ana m ekene Chukwu maka ụmụnne gị na-abụ ndị nwaanyị ahụ ya nwetachago ọrụ nnọọ nwa m nna m daalụ ihe nkwe na ivi kwuru m si ka nachikwara m obere azụ na ya ma ebe ka nghọta ya ọfụma isi ndọrọ ndọrọ ọchịchị na ezinụlọ anyị aghọtara m ka ihe ụlọ Emeka nwa m ihe megwana bụ na ọ bụrụ ife anyị akọwabala mmadụ ị na-enefu anya iwere anya gị na-afụ ị na-ege ntị iwere ntị gị na-anụ iwe wezere obi gị wee chịkọta achọrọ m ka ọ bụrụ ife ya enye gị nsogbu n'ime obi ma obere oge ị ga-aghọta ife m na-ekwu na-enyere gị nsogbu n'obi Emeka ị ga-aghọta ife m na-ekwu nwa obere oge nnọọ